Jenesis isiokwu nke 2 site n'amaokwu nke 1. E wee kesịa eluigwe n'ụwa na ụsụ ha niile. Chineke wee jesie ozi ya n'ụbọchị nke 7, bụ nke o jere. O wee kwụsị n'ụbọchị nke 7 ahụ n'ozi ya niile nke o jere. Chineke wee gọzie ụbọchị nke 7 ahụ, dokwaa ya nsọ, n'ihi na ọ bụ n'ime ya ka ọ kwụsịrị n'ozi ya niile nke Chineke kereri ya eke n'ije ya. Ndị a bụ usoro okike eluigwe n'ụwa mgbe e kere ha, n'ụbọchị ahụ mgbe Jehova bụ Chineke mere ụwa na eluigwe. Ma osisi nta ọbụla nke ọhịa aka adịghị n'ụwa. Ihe ọkụkụ ọbụla nke ọhịa aka epughịkwa, n'ihi na Jehova bụ Chineke aka emeghị ka mmiri zoo n'elu ụwa. Ọ dịghịkwa mmadụ dị ịlụ ọlụ ubi, ma alụlụ na-esi n'ala kwụgo n'elu, na-edekwa iru niile nke ala mmiri. Jehova bụ Chineke wee were aja sitere n'ala kpụọ mmadụ, o wee kuo ume ndụ nye n'oyere ime ihe abụọ. Mmadụ ahụ wee ghọọ mkpụrụ obi dị ndụ. Jehova bụ Chineke wee kụọ ubi nke a gbara ogige n'Iden n'iru anyanwụ, o wee tinye mmadụ ahụ n'ebe ahụ, bụ onye ọ kpụrụ ore. Jehova bụ Chineke wee mee ka osisi niile ọbụla si n'ala pue, bụ nke a na-achọsi ike n'ile anya, nke dịkwa mma ihe oriri. Osisi nke ndụ dịkwa n'etiti ubi ahụ a gbara ogige, na osisi nke ịma ezi ihe na ihe ọjọọ. Osimiri na-esikwa n'Iden pụta ide ubi ahụ a gbara ogige mmiri. E wee site n'ebe ahụ kewaa ya, o wee ghọọ isi mmiri 4. Aha osimiri nke mbụ bụ Paịshọn. Nke ahụ bụ nke na-aga ala Havila niile gburugburu ebe ọlaedo dị. Ọlaedo ala ahụ dị mma. N'ebe ahụ ka Bidelium na nkume ọniise dị. Aha osimiri nke abụọ bụ Gaihọn. Nke ahụ bụ nke na-aga ala Etiopia niile gburugburu. Aha osimiri nke 3 bụ Hidekel. Nke ahụ bụ nke na-aga Asiria n'iru anyanwụ. Osimiri nke 4 bụ Yufretis. Jehova bụ Chineke wee were mmadụ ahụ mee ka ọ nọdụ n'ubi Iden agbara ogige, ịlụ ọlụ ya na idebe ya. Jehova bụ Chineke wee nye mmadụ ahụ iwu sị, mkpụrụ nke sitere n'osisi niile ọbụla nke ubi a agbara ogige ka ị ga na-eri, ma mkpụrụ nke sitere n'osisi ime ezi ihe na ihe ọjọọ gị erila mkpụrụ sitere na ya, n'ihi na n'ụbọchị ị ga-eri mkpụrụ sitere na ya, ị ghaghị ịnwụ anwụ. Jehova bụ Chineke wee sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọọ naanị ya, m ga-emere ya onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee site n'ala kpụọ anụ ọhịa niile ọbụla na anụ ufe niile ọbụla nke eluigwe. O wee mee ka ha bịakwute mmadụ ahụ ịhụ ihe ọ ga-akpọ ha. Ma aha ọbụla mmadụ ahụ na-akpọ anụ nwere mkpụrụ obi dị ndụ, nke ahụ bụ aha ya. Mmadụ ahụ wee kpọọ anụ ụlọ niile na anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha, ma mmadụ ahụghị onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee mee ka oke ụra dakwasị mmadụ ahụ, o wee rarụ ụra. O wee wepụta otu n'ime ọgịrịga ya, mechie anụ arụ n'ọnọdụ ya. Ọgịrịga ahụ bụ nke o wepụtara n'arụ mmadụ ahụ. Jehova bụ Chineke wee wuo ya dịka ụlọ ka ọ ghọọ nwaanyị. O mee ka ọ bịakwute mmadụ ahụ. Mmadụ ahụ wee sị, nke a bụ nnọọ ọkpụkpụ si n'ọkpụkpụ mpụta na anụ arụ si n'anụ arụ mpụta. Nke a ka a ga-akpọ nwaanyị, n'ihi na ewepụtara nke a n'arụ nwoke. N'ihi nke a ka nwoke ga-arapụ nna ya na nne ya, rapara n'arụ nwunye ya, ha wee ghọọ otu anụ arụ. Ha abụọ wee bụrụ ndị gba ọtọ, nwoke ahụ na nwunye ya, ma ihere adịghị eme ha.